Nwata Mamadi onye nke gbara afọ 20 nakwazi 4 bụ Kingsley Ndianeze bụ onye nke eboro ebubo maka imetọ otu nwa obere nwanyị ya nakwazi otu onye ọzọ onye nke gbara afọ 20 nakwazi 4 bụ Miracle Ibe onye nke eboro ebubo maka ịtụ atụmatụ nzuzo ya nakwazi ntọrị abụrụgo ndị nke atọrapụrụ site n'aka nnukwute onye ọkaikpe nke steeti bụ Anambra bụ Justice Ọnọchie Anya Chabelo dịka o mere njem nleta na ọdụ ebe a na-emugharị ndị nke mekpara alụ bụ nke dị na Nnewi ma bụrụkwazị na ya bụ njem iji wee tọrapụ ma mere ọtụtụ ndị ebere dịka esi wee na-eme kwa afọ ọbụla. Joseph Egbo nta aka anyị ga-ewetara gị akụkọ a n'uso. Anya Chebelo nke onye nọchitere anya ya bụ onye ji ọkwa Administrative Judge nke Onitsha Judicial Division Justice Ifeanyi Nweze bụkwa onye kabiri ikpe ka onye a na-ebo ebubo na o gburu mmadụ bụ Maazị Benedict Ikebunna ya nakwa onye a na-ebo ebubo na o zuru ori Maazị Ikenna Ezeoke nakwa Chimamkpam Ngeremba onye a na-ebokwa ebubo na o zuru ori makwa mebie akụnụba bụrụ ndị a ga-arapụzi ka ha na-amasị n'ụlọ na-abịa ụlọ ikpe ịzara ọnụ ha ka ọ na-agwa ndị ọrụ nta akụkọ okwu ka o kpechitara ọnụ mmadụ ruru 20 na-anaghị ha ego ọbụla ka Reverend Barrister Lutanna Ogbuchukwu nọrọ dọọ ndị ahụ ritere erere inwere onwe ha aka na ntị ka ha weziere ohere ha nwetara oge ugbu a baara onwe ha uru ya nakwa obodo. N'okwu ya ka o kpebichara ikpe ka Justice Ọnọchie nọrọ too ndị majie na-arụ ọrụ na mpaghara ya bụ Nnewi maka ịgba mbọ hụ na okwu niile ewetara n'ụlọ ikpe bụ nke a na-etinye anya na ya ma kpebie n'oge kọwaa na ọ bụ ihe gosipụtara na enwere agamniru na ka esi emebe ihe n'oge mbụ. Site na Nnewi, abụ Joseph Egbo maka akụkọ ụwa ABS.